Hey, ndị be anyị, ekene m unu, daalụnụ. Hey, today is matchmaker, the greater one indeed. Wow, we are doing matchmaker of a sister. What is her name? Ada. Hey, Ada, Ada iyo, o wee bụrụ ya. Ụmụnne, we are doing matchmaker of a sister. Her name is Ada. She is from Imo State. She is 35 years old. She is a graduate of microbiology. Please copy her number. Copy her number and chat her. Tell her that you met her number in Igbo Abia. So tell her that, "Please marry me." Just what you will tell her. And again, what you will do next is to tell her, ask her where to see her. Then you go to neutral ground and plan your marriage. Full stop. That is all you need to do. We need serious minded individual. You can chat her from any country. You can chat from America, Canada, Australia, UK, New Zealand, Europe, any part of Europe. You can chat from home because she said both home and abroad. Please share her video. Please call your sisters, call your brothers, call your relative, tag them in this post. Please pray for her, wish her luck, because she's doing what God said in Genesis 2:24. Go and fill the world. Go and get married, fill the world and enjoy yourself. That is what God said in Genesis 2:24. You will no longer be two people, but one. You clink, you match, you emerge together to become one, not two. You do things together, you play together, you enjoy together, you have beautiful children together, and you will receive God blessing. Oh, my dear, God is very wise. Should I say individual? Supreme being. God is a supreme being and he's so wise. He knows everything. He wants good for his children. That's why he say, "Go and get married." Ụmụnne, unu amara ka anyị si kwado. Anyị kwadokwelu. Hey, ịma mkpesa. You will not regret it. You will not regret it. Do you know what you will do? Just send her your picture. Send her your pictures and tell her about yourself. Tell her everything she need to know. Do fast. Maka na ndị be anyị si na-eme ngwa ngwa emeghara ọdachi. Graduate a na-achọ achọ, ndị o mekwa ezigbo course, ọ na-alụ ọrụ na Benin. Ọ na-alụ ọrụ, o nwere ezigbo aka ọrụ. Unu afụghị ya, ụmụnne? Ya bụ, kpọba ee ụmụ nwanne gị niile. Ee, kedu ndị nne? Kedu ekpere ị ga-ekpeli nwa gị nwaanyị? Kpeelie nye. Kedu ndị nna? Kedu ekpere ị ga-ekpeli nwa gị nwoke? Kpeelie nye. Kedu ndị oyi niile? Biko bịanụ wishie na luck, meenụ ka o nweta ezigbo ihe. Ya bụ ihe unu ga-emedebeli ya bụ sharebanụ video, likebanụ ya, showbenu love, show na love, biko. Ịma na ike onye ji ama ka eji amụnyere ya. Gosi ya ịfụnanya. Igosi ya ịfụnanya, Chukwu ga-egosikwa gị ịfụnanya. Ọ bụ mmekọrịta ụmụ nwanne. Ịma na anyị si ka anyị na-enyeghelitela onwe anyị aka. Unu e-neglect kwana ihe a, maka anyị ji ya akwalitekwa asụsụ na omenala Igbo. Ọ bụ ka anyị na-anụghalite onwe anyị, maka anyị gbasachara na mba niile, anyị gbasacha ebe niile. Anyị emeghị ihe anyị na-eme, kedụkwana onye ga-anụ ụmụ anyị? Ee, ụmụ nwoke anyị pụchara ije na mba ofesi, em fafu onye ọzọ fa na-anụ mba. Anyị na-anapụ ndị ọzọ nje afịa. Ọ dịrọ mma. Brother, ịnọ na mba ofesi, nekwe nwunye gị ka ọ na-aga na nwunye gị ihe ahụ ị na-achọgharị kamgbe kamgbe, ebete egede na-enye ka ọ na-agagharị. Biko, ihe ahụ ị na-achọ na Sokoto na-enye na Sokoto, na-enye n'obi ọkpa gị. Copylị nọmba ya. Ebe ọbụla ị nọ na ị ga-akpọ nwunye. Ị nọ n'ugwu Hausa, ị nọ na Lagos, ị nọ na Port Harcourt, ebe ọbụla ị nọ, ị ga-akpọ nwunye. Kpọọ ya, unu kwuo ebe unu ga-afụ, unu jefu. Mana unu arọshi na onwe unu, unu ana na onwe unu ego. Ka ndekwa unu advice unu. Mana ndị ajọ mmadụ nọkwa, ee, ma ndị wayo na-achọ edinye mmadụ, arapụ mmadụ, ma ọ napụ ya ego, ma Ma ndị ogbu mmadụ kwa, ka m ghara iyikwa unu egwu. Mba, anara m eyi unu egwu, mana ana m enye unu advice, ya bụ ka unu wee m du careful ma unu na ya. Onye kpọọ gị, unu ga-aga na neutral ground wee jefu kpaalụ. Ee, ịjụ onye, onye bụ nna ya, ọ gwa gị onye bụ igwu ya, onye bụ nna nke gị. Ịjụ onye ogbefa, ịjụ ese, ịjụcha ese, ị gaghị agaba bie ozugbo ozugbo. Ana m enye onye ọbụla advice. Ndị m megoro matchmaker, ana m enyekwafa, ma ndị ka ga-abịa abịa, ndị ka ga-abịa abịa, bịakwanụ kọpịlị nọmba matchmaker anyị, deelu na anyị edemede. Anyị na-atụ anya ụmụ nwoke, na-atụkwa anya onye ọbụla, all ages, from 21 ịdị free wee gbagobe, from 21 gbagobe. Mee na ọsọ ka unu meghele ọdachi, maka ihe anyị na-eme bụ ihe Chukwu kwuru. Onye ọbụla delu maka onwe si na ọ na-achọ di na nwunye, o mere ajọ ihe? Ndị be anyị, mba, omekwe na ajọ ihe. O mere ọfụma, o mere ọfụma, maka ọ na-achọ ihe Chukwu kwuru. So dee na ihe dị mma, dee na ihe dị mma. Unu pụta, unu na-acomment, na-ashare ya iji gosi na unu na-akwadokwa ihe a na-eme. Unu aghọtago, ụmụnne? Ihe unu ga-eme bụ na-akwado na gosi na ịfụnanya, gosikwa na anyị ịfụnanya, nye na anyị star. Unu jee na comment section, onwe star na-adịkwa ebe ahụ. Onwe ndị na-enye star n'ụdị ọbụla, mana unu nye anyị star nke dị na comment section. Ịmago chiabanya, ị ga na-eme ofu ihe unu n'anya, ị nara eme ofu ihe, Facebook ebutibe gị aka. Ịbịa, ọ bụrụ sọ like like ị na-ama aka, ọ bụrụ share share ị na-ashare, ọ bụrụ comment comment ị na-eme. Anyị ekenekwe ndị na-eme. Daalụ dị ije, daalụ, unu emeela, unu mere ọfụma. Chukwu gọzie unu. Mmekwele na na-aga unu ahụ ka Chukwu si gaa na-agọzi unu, na-enyekwa unu ọchịchọ ọma nke obi unu. Ka unu kpere mmadụ ekpere, ka ọ na-elekwe n'isi unu, maka na ọnụ mmadụ bụ ọnụ Chukwu. Chukwu na-afụ obi mmadụ, fụkwalụ ka o si eme ya. Biko nụ, ee, mmadụ ga-abịakwa wee wishie gị luck, comment elu gị ezigbo ihe mbọsị ị ga-emekwa nke gị. Biko, comment elu mmadụ, wishie nye luck, show onye ịfụnanya, kpeelu na ekpere ọma. Kpọọ unu ndị amarọ, tag bafa, tag bafa. Kpọọ ụmụ nwanne unu. Ee, onye nne, kpọọ nwa gị, tag anya. Onye nna, kpọkwa nwa gị, tag anya. Ndị friends, kpọọ friends unu, tag anya. Share jeli na video, share na ya, share jeli, maka o nwere ezigbo aka ọlụ. Unu afụgo na ezigbo aka ọlụ nwe. Unu afụgo microbiology, ọ bụ graduate. Ihe ọbụla ịbụ, ọ bakwala uru. Ọsọkwa ya anya bụrụ isi ka ị na-eke, ọ bụ plumber, ọ bụ mason, fancha bachara nnukwute uru. Even vocational work na-ewu ime, vocational work, ọrụ aka, ọ bụ ya manarịcha. Unu aghọtago, ụmụnne? Ya bụ onye nenine mmadụ, onye asọ na mmadụ imi. Ịghọtago? Onye akpali na mmadụ. Ka anyị kwụnyere na onwe anyị ugwu, na erespect onwe anyị. Unu aghọtago? Ọ bụ ihe Chukwu kwuru ka ọ na-eme. Ngwa, ka emesịa, ka ọ dị n'oge ọzọ. Ya gazie, ya gazie. Kpelu na ekpere ọma. Ndewo, unu emeela. Share nụ, share nụ.